clean ya hitre no ya clean it. Clean ya. Clean ya. Aya. Clean hitre na ya asara. Clean ya. We were accident 2 weeks ago. Gini. Onya kroge ha n'ihu. We were accident keke. Onya kroge that thing n'ihu. Mba we were accident keke. Keke. Aya were phone am pass side. E be here there. Mo gid no wrong cut him give me picture cut. Picture la mio. Akwe mani ha wala mre ba ga para social media di nga di ro mega interview. Yes sir. The way phone na ke bi to ke la mas. Be she na kana na gana. Yes, poteba. Poteba. Put her like this, put her like this. If you have here, no go. Remove it. Remove it. Remove it. Remove it. Turn on. When hot? Eh? You went here. You say it a minute. Oh, we went here. You went with your bread. Can you get your bonnet ticket? Can you get your bonnet ticket? About Nabachi. They will be my uncopa. When you're ready, that will have fun. You more left. I'm the Kebishna, no, Abia State. Eben Abia. Umaya. Eben no Maya. Government College, Umudike side. Gonna get an Okay, we makeup artist and an event planner. Egaraba Hadu. Michael Obara. Gonna get grow. Business admin. I got a will drop out. Gocha. Kebe Safro. Okay, mere part time. Ayana Savu. Si, Ayana Savu. Bam has again. Ish, mega no tungana maybe togina. Oteta popular na. Mega no tungana maybe togina. You will. Teta popular na. Mega no tungana maybe togina. Oya ke jagareze again. Okay, sorry. But say jeza, ejabeza. Oya ke branga bia jagareze again. Sorry. Let all the knock and there are colera. Branga bia jagareze. But the phone I knew. But the phone I knew. Lopro banya. Na mama nwoke ibe mbiri ha ge bia sim na kaka. Mbo mere ne himiri police station na uru ni maside down. Ma which side? Ma which side? Whenever I say them you chineke agbagoko. Ijo mo le. Amubemwa. Kushoku ike o. Nge buti na mi na ekwu okwu. Wepa aka no kpuru phone gi. Ono ya amubemwa. Nege na nagodendo. Mba. Ewa orphanage. Yes sir. Ndonna. Chai. Orphanage. Daughter. Gini gburu nne gi gbo nna ga. Okay, mommy puzo won orara ahụ. Daddy m bịakwara ahụ. Na ezinụlọ isi na ya pụtara n'aka nka anwụ. Mmaga ọ dị afọ ole nwụọ? Ọ nọ ebe 50 something, 57. Nna gị kwanụ? Ya ọ nọ ebe 73. Family na aka nka.
family si pụtụ n'ụdị ole? ID6. Iwu onye ebe? Delta State. Ebe na Delta? Ugeli. Ebe na Ugeri? Ugeli, Ugara agbara ụtọ. Enwere mgbe ị hụrụ amụ nnọọ ga-ebe m akwa bido ebe m akwa sị ịchọ na ịchọ. Mba sir. Amawala bịara na ị na-ahụ ya like ya nabata. Nke na-abịanụ. Onwe nke na-abịanụ. Enwere mgbe ị hụrụ amụ ga-ebe m akwa. Mba. Nwa agbọghọbịa amụ hotelu ya na-anabata amụ ọwụla. Size amụ ọwụla. Wepụ aka ahụ n'isi gị. Wepụ aka ahụ n'isi gị. Ga-adị ụlọ mmegbu ọwụ. Wepụ aka ahụ n'isi gị. Ị nọrọla ụtọ a nwoke na-anaghị ọtọ ga-esi akpịrịta ụtọ aga m enye gị akpịrịta ụtọ nke m aga m enye gị. Imelia mbụ? Mba. Nwa agbọghọbịa na-eji hotelu ya ada asị. Onye onyinye. Enwere mgbe gị na nwoke megidere ga-epịa ya aka na mkpụrụ amụ ya gbabịa n'ime ya etie chai ị chọrọ igbu m. Mba, aka m na-emesi ebe ndị ahụ. Iji aṅa amụ? How many minutes ka ị na-anọ n'ịṅa amụ? Mba, anụma anọte aka. Responsible ọṅa amụ. Asị gị wepụ aka ahụ n'isi gị. Don't come here gị bịa gị ime ka onye ụwa akpagbugide. Don't try it here. Don't come here gị bịa were aka tiri m n'isi here. Don't try it. Iwe wekwala gị. Atagide gị ga-enyo ahụ pụọ. Mba. Enwere mgbe a taga gị ga-esi ya na ọ chọrọ igbu ha egbu na ya jiri n'ụwayọ. Mba, ọ na-emechikwa n'ihi nke. Ihe m jụrụ gị atala gị mbụ ga-esi a chọrọ igbu ha egbu ya jiri nwayọ. Mba. Nwa agbọghọbịa elu ụmụ nwoke na-amaghị eme na-eji pawa mọzụ iri nwaanyị. Ijila aka gị yọọ nwoke amụ mbụ? Mba. Iwe onye oshi? Mba. Pawa bank a na-anọ ụmụ nwaanyị n'akụkụ ike ebe a nke ga o mebiele. Power bank na ebe. N'akụkụ ike echi. Enwere power bank na-adị like this. Na-adị like this na ebe ike nwaanyị ebe. Nke ga ọfọọla? Mba. Mba. Nke ga ọka dị ya? Okay. Nwa agbọghọbịa power bank ike ya ka dị mma. Otelego ji afọ asụ, ọhụ amụ ji abụ asụ. Mba. Otele na-abụ asụ. Enwere mgbe anyị rigide gị otele gị emewe ka fan mebiri emebi iwoyi. Mba. Ara dị na family isi na ya pụta? Mba. I meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. I nwere ihe ụmụ nwaanyị na-eji agwụ n'ike? Mba. Atala gị mbụ taa gị mbụ gị nọrọ nga ahụ gwawa ya ihe ndị ọ ga-emere gị na ya zụtara gị nke a zụtara gị nke a zụtara gị nke a? Mba. Ele ụdị amụ ị
ị na-like ọwara ụzọ n'ịkpa ka ọwụ gaga ala ogwu ka ọkwe m n'aka m ekweghị n'aka. Nke dị moderate. Ọwụ nke buru ibu too much. Listen, enwere ama ụzọ atọ. Nwoke ọbụla ama dị n'iche n'iche. Enwere ama ọwara ụzọ n'ịkpa ndị ka ị na-anọ otu a. Ị na ihe nna gwa gị na-anọ straight. Yes. Gaga ala ogwu ndị ka ewu ha bịa ọnọ straight ya akpa ihu na lota. Ye question mark. Kwe m n'aka m ekweghị n'aka. Otu a ka ọ na-adị. Nke straight kwan. Straight ewo kwe m n'aka m ekweghị n'aka ya bịa n'otu a. Okay, kwe m n'aka m ekwe m n'aka ọ ya maka m. Aka kwe m n'aka ekweghị n'aka. Nwoke na-aṅụ ara, how many minutes ka ị na-eti ha ara? Ka m na-enye ha ara. How many minutes ka ị na-enye ha ara? Ọ na-anọ ọdụ maybe 3 minutes or 2 or a minute is okay. Responsible ara giver. Ara giver, responsible. Ọnụ ara ya ọka dị ntat? Yes, sir. Atapụbiye? Mba. Ị gagile n'ụzọ mbụ emego taa? Bet m na-aga ebe m na-aga. Okay. Ma agbọghọbịa a na-akpọ ka ndị oshi ya agawakwa. Elee ihe wụ nsọ obodo unu? Ya wụ na ego ịlụ di. Elee ihe wụ nsọ obodo unu? Nke nwaanyị a lụrụ a na-agba n'ezi. Alụọ gị na ị ga-agba n'ezi? Ịgba n'ezi gịnị ga-eme? Do onye ọ na-adị eme affect nwoke, onye ọ na-adị eme affect nwoke na my own culture. Ọ ga-eme nke nwoke rie ihe m shiri, ọ ga-eme nwa ya affect ọ bụrụ na ọ chọpụta on time. So ya ka mma na emere ya avoid totally. Mommy wụ onye Abia State. Ị gbawala nwoke obi? Mba. Na-agbawa. Ụmụ nwoke ole ka ị tarala kemgbe ị pụtara ụwa? 2. 2. Ị dị afọ ole? 2. Ị dị afọ ole? 35. Listen, enwe ihe ọzọ iji n'aka dị, I remove that thing from here. 35. Ya ọ na-enwere phone ọzọ iji n'aka, you get out of this place to wepụ that thing there. 35. I'm 35. What year ka a mụrụ gị? Enweghị m ji n'aka. What year ka a mụrụ gị? Mba sa, enwe phone ọbụla, ọ power bank, phone m bụ low. 35. What year ka a mụrụ gị? 91. 3rd January 91. Enwere mgbe gị na nwoke megide ya wụrụ na nwoke ahụ emechara gị sị ya na bebi na ya menụ ntị na ọ na-agụkwa gị ọzọ? Mba. Nke ahụ na-eju m. Atawa gị ego enyo elodi mkpu ị na-eti? Na-eji ike eti mkpu, m na-emetụ ihere somehow, so ị na-eji ike eti mkpu, ị na-eme ihere? All from my relief. Ahụ na-ajụ m oyi. Genotype gị? Blood group gị? O positive. Nwoke ị chọrọ ka ọ lụọ gị ka obodo ị chọrọ ka o si bịa? Ana m eme ihe obodo. Wo ka nkwachi. Okay, like Igbo, Imo State. The way phone and kwushokwu ike, Any tribe na Igbo, any tribe na Igbo, Abia State, Enugu, Anambra, Owerri, Imo State, any tribe. Akwe mana nwaanyị nọ 35 years awokwu ụmụaka. Man. Akwe mana nwaanyị nọ 35 years ekwesịghị ịghọ di. Kemgbe ahụ ị nọ toruo ruo 35 years enweele nwaanyị nwokorobịa bịara sị achọrọ m ịkwụ ụgwọ isi gị. Ka ihe mere na ele ha?
Okay, at some point, Ofu, there are chapter no SS and that chom SS, regardless of now a chom SS. And so all you say that one. The other person all travel out, who's the only other place, lose the person. That's just it. And when I walk up again, I you boo boo boo, or table and garden, when you're talking there. In a mountain, I like in a may hoka. Na-eme church, ihe ụka. Genotype, okay? AA. Blood group, okay? O positive, sir. I am Akaguta. Theory Pipa yo. Eh? Say Ori Pipa yo. Ori paipa yo. Ori Payo. Ori payo. Lekwe manya. Lekwe manya. Peme hamam. Memi ihe ọma m. Hamam. Ihe ọma m. Ori Payo yo. Ori payo yo. Lekwe dim. Lekwe di m. Ebe ọwụla ọ nọ ugbu a. Ebe ọbụla ọ nọ ugbu a. Elemshi. Elemshi. Ya tụrụ m bịama. Ya chọrọ m bịawa. Ya tụrụ m bịama o. Ya chọrọ m bịawa o. Ori Payo. Ori payo. Afụtala m. Apụtala m. Nye m ihe i nyere ndị ọdọ. Nye m ihe i nyere ndị ọzọ. Payoyo dị na nwoke. Payoyo dị na nwoke. Payoyo dị na nwa. Payoyo dị na nwa. Nwoke gbara beghị ube. Nwoke gbara beghị ube. Ma o nwere mata ọdọ. N'onwere mata ọdọ. Ma o nweghị mata ọdọ. N'onweghị mata ọdọ. Mata ọdọ nke m ga-aka nke ya mma. Nke m ga-aka nke ya mma. Ori Payo. Ori payo. Nye nwoke ihu ya dị otu ihu bishọp dị. Nye nwoke ihu ya dị ka otu ihu bishọp dị. Ori Papa. Ori papa. Bịawa. Bịawa bịawa bịawa. Bịawa bịawa. Bịawa bịawa nwoke ọma. Bịawa o. Bịawa o. Agị nwara. Agị nwara. Agị nwa aka ịkpa. Agị nwa aka ịkpa. Agị nwa aka nri. Agị nwa aka nri. Agị nwa otele m. Agị nwa otele m. Dimo. Dimo. Pụta. Pụta pụta. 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 Taa. Ịfụta. Ịfụta. Were ihe saa yiriri ebube bịa. Were ihe saịn dịka ebube bịa. Bịama. Bịawa. Dididi. Dididi. Bịama. Bịawa. Gbaa phone number. 070 63. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is Wicked. Come on, subscribe for that, please. So can subscribe, watch the camera. Subscribe or like, get share, and watch it. Get back. They just know what you have to share the game for what? Subscribe for this place. 70 63 91 28 25.